Oge mgbasa ozi n'ụwa niile ihe jiri mara anyị erika ọ bụ maka ihe niile gbasara asụsụ Igbo n'ịkwalite ọdịbendị ndị Igbo niile ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo ka ha si agụ akwụkwọ ka ha si alụ ọlụ ka ha si anụ nwanyị ka ha si esi nri kedu etu ndị Igbo siri wee bido ebe ka ndị Igbo si ha ncha dị n'ime ya Igbo Channel apụtago anyị abịaghị ime n'obi ụtọ omenala Igbo sokwezi ya ka ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị ka ha si alụ ọlụ ka ha si eyi uwe ka ha si emu nwa ka ha si alụ ụlọ ka ha si agba egwu ndị ọma ndị Igbo na-ege ntị ana m ekene unu n'ebe onye ọbụla nọ ebe ọbụla isi na-ege anyị ntị ebe ọbụla isi na-ekiri onyonyo nke Igbo Channel n'ụbọchị nke taa anyị na-asị ka ọ dịara gị na mma ịma na ụbọchị nke taa onye anyị na-ewetara unu na ihe anyị na-ewetara unu bụ ihe anyị chọrọ iji wee wedata ọbara mgbali elu ọnọdụ dị n'ugbu a na-ewetara ndị mmadụ ọtụmadụ n'ebe dị n'ala Igbo ọ na-ewute anyị otu ihe si wee dị mana ịma na ama nji mgbagbu wee ghara ọgụ n'oge dị otu ọ na-abụ a sị na anụ gbaa ajọ ọsọ agba ya ajọ egbe n'ụbọchị dịka ụbọchị enwere n'oge nke taa ihe niile kpọdoro isi n'ala agụụ dị ọtụtụ ihe dị iche iche na-eme maọbụ ọ bịazịa onwezi ihe na-eme mmadụ obi aṅụrị ịchọọ n'elu chọọ n'ala onweghị ihe ị ga-afụ otu aka ụdịrị ọnọdụ a ka m nọ na Canada imechekwa n'ọsọsọ na n'ala Igbo ka ọ na-eme na Canada ebe m nọ otu ụbọchị nọ ngo o nwechaa otu ihe si wee dị ụmụnye coronavirus a na ọrụ adịghị na asị imogo mbịa that is agwala m unu ga na-emere m ebere agba mbọ ka nna asụsụ ọsọ Igbo mana oge ụfọdụ ọwụkwa na asụbata ngiri Igbo a unu atara ya aghọta na Canada ebe m nọ ebe m na-eche ihe mụ na ụbọchị ga-eme wee fụ otu nwa amadi a amadi m onye zitara m ihe onyinye a mana ihe onyinye egechara m ya mbọsị ahụ wee sị na mba na mmadụ niile bụ ndị mana ha na-ayị na aga m achọ ka onye ọbụla fụrụ ihe onyinye a wee zigara ya onye ọbụla bụ onye ọbụla mma ihe onyinye aga m achọkwa ka ịfụ ya mana ọwọdị nke ahụ m kiriri mbọsị ahụ ihe m ga-egosi gị mana abịazi mụ na onye ahụ bịa matazịa n'ebe dị iche nwa amadi a tupu m kpọpụta ya ka unu fụ ya achọrọ m ka unu fụ ka ntụpenye unu nwa obere azụ ka ị wee fụ ụdịrị ihe bụ ihe nwa amadi a na-eme na wee na-achịtazi azụ wee gosi unu nwa amadi a unu wee ghọtazie onye ọ bụ ka m bịa ka m gosi unu ihe nwa amadi a nwere ike imenwu just ka m gosi gị n'anya ka ị gwa m ma ihe a ụdịrị ihe a ọ na-amasị gị maka ọ ụdịrị ihe anyị ga-ewetara gị n'ụbọchị nke taa na gee ntị. mmadụ kpọrọ gị bịa taa azụ ga-akwa aka abụọ that means onye nwe dị azụ ga-asa n'ahụ akwa ya maba na swimming pool gwuo mmiri
gị chee na mmadụ niile sere tatu sheshi ụfọdụ ụgwọ ụfọdụ onye apịara ha afịa ụfọdụ ikoboko ụfọdụ arụ atara ha ata ụfọdụ ahamarachi. Meet my wife, don't you know her? Ọ kwụ onye mụ na ya dị sharp nwaanyị ji ọkwa njọ no introduction. Ọ bịakwa gị n'akụkụ pụwa jụọ ogo n'ọkwụ na onye ga-akọwa ọkọla isi azụbike nna ya onye mụ na ya bila ụlọ adịghị ama ama. Kịta ka akpọbata nwa amadi MC Uncle O na-akụ n'aka dịka onye a na-abata. MC Uncle O nna m oko kadet kara aka. ọ sị na m kara aka ya ka m gbesizi ka aka akara m aka ewuru biskit ewu krakas ewuru ala nọ na site ewuru ose ewu danjarawa ewuru ibi ewu size 40 a na-ebugharị step ewuru ndị ntọrọ mmadụ iwu ochie ka nkwụ ịma ụtọ selụ aka ntị ezigbote aka ntị asa gị agị a na-emepe gị ụtọ prison gwara kọrọkọrọ ụtọ village wa ọhịa na ụmụ ube nnụnụ ụtọ township wa ọkụ ụtọ Lagos ngagharịcha bụ onye ọbụla ndị ji moto ma ndị ji ụkwụ ebe ọbụla ha na-aga ama m ụtọ HIV slim fit ụtọ S ọnwụ ụtọ mba anọ kpọchikpọchi ụtọ mba ise kpọchikpọchi amaghị m ụtọ mba anọ ga-awụ. ya MC Uncle O iwu onye ebe esi m village anyị amụnye Isikwu Atọ local government area amụnye Nkwanta Amawọ Isikwu Atọ local government area of Abia State. Alụrụ nwaanyị na Mpitolu Imo steeti. Okay. MC kegisi so ụdịrị ebe a ka isi iwe necha mụ abụ onye ụmụ anị ọzara onye Nkana ịbịa jide m na-akọ m ọnụ ndị ka iji nechie mụ abụ isi ị na-akọ m ọnụ na vidiyo isi ọdụkwa gị mma. Kadet chere m fufu dụla ihe niile ife abụghị m la adọgo ịmala ihe mere m la geje emela ma ndị be anyị sila ka ala chaja butela n'ogologo ịmara ihe mere be ndị ma ịghọtara ya bụ ihe m la-efu gụlụ onwe ogu mmadụ ịma ọ na anyụ ahụ na bọs ọ kọndọktọ ka a na-eme accuse. O nwere bọs anyị gbara na-eje Enugu steeti ime bọs ahụ amaghị onye nyere ahụ onye ọbụla wee fesi ya kọndọktọ na-akọ kọndọktọ ọ gaghị adọrọ gị na mma ifuru ahụ nke ya nyụrụ ihe afọ ihe ọma n'ụwa gị nwoke onye Nkanu nọ na moto ahụ wee buru the whole problem. This man okay. Nwoke onye Nkanu wee buru problem n'isi kọndọktọ gụrụ bụ anyị meriri kọndọktọ gụrụ bụ mmadụ meriri ihe ọjọọ bụ anyị meriri wee bara unu moto ihe iji wee shadị tankị wee bụrụ ahụrụ bụ ije kere nyebara anyị gụna draiva gị wee pụrụ anụ ọrụ anyị ụnụ anyị gbafụrụ ọhịa ụnụ paakị ụnụ anyị ọrụ anyị nshịcha anyị bịa rịchata kịtịkpa dịche kweghị anyị gba kịtịkpa kpatapịakwaghị anya nsogbu adị na bọọsụ. Ndị Nkanu mụ na ha adụla ọyị ịghọta. No problem. Bịa onwe ebe nọ na-akọwa maka onye si mmadụ ya bịa taa azụ nwetara mmadụ siri bịa taa azụ onye aha bịa ejezikwa ka ọ kene aghọtaghị m aghọtaghị m ihe na-akọwa dị ịma ya na-eyi wee duga yi
peyi iwu onye na-akwụ ụgwọ ọ zụrụ azụ ya na-akwụ ụgwọ azụ maka mmadụ na-abụjere bank ofu onye ji ego a na-akwụnye ịghọtago so military si ama ha akwụkwọ na ihe ndị ọzọ ka ha si na-akwụgharị n'ime bank wee mee ndị nche were kpọba jụọ ha ajụjụ onye nke jikwa na ego a na-akwụ a na-ajụ ya my friend who are you what are you doing here wee sị ha I'm the payee wee bịara kwa ụgwọ I'm the payee onye nke edutekwa ya wee bịa ajụ ọnụ what about you what are you doing ya sị ya ọga I'm the dugayi mụ bụ eduga mụ wetere edugatọ so abịa enwere payee nwee dugayi so imere ọda azụ fụọ ihu nwoke nwanne ọgụ nọ ebe a ka nọ bịara nwunye mụ na ya na-ebe bịa ka ata azụ naanị m anya ata nwa azụ atacha nwa azụ ọ bịara bụrụ bọwel kwụọ aka na abụ kwụrụcha aka ebe a that means gụwa na onwe gị nwe dị azụ ọ gị gana gị ga-asa na ndị a mmiri na bọket ga-asagodo ahụ pụtazi bifo bịa tawa azụ ọ dị very bad agwagoro nke mụrụ my wife mere m nwaanyị mbọ ka anyị jee taa azụ nwaanyị wee takata azụ ọgwa ya si na barbecue ka ọ ya ata jee na ọ na-atagbu bifo na-atakwanụ nkwobi mụ na ka ndị adọka ka m na-ata nkwobi ma wife ataghu azụ ya half wee kpọwa m sị ma di ihu nsị ọsị m na ọka azụ ndị ada nsị gịnị mere ọsị m na-azụ azụ na-azụ ya na o siri ike amaghị na my wife dị busy kemgbe ata foil ata azụ wute foil kemgbe ahụ okwute okwu azụ nsị ya jee zoro skul bia ma ọ bụ azụ shana ọ fọkwa na ya zoro crayfish fish a na-emechugharị mmadụ ọ very bad gị na nwa ọnịcha atakọtago na azụ bifo gị na nwa ọnịcha ata azụ ha na-eje fis ens eji ata azụ iche aje fis ens ese nne anyị ga-ejekweta azụ echi na-abịa abịa ọzọ ha n'imere ọfụma wee kọbatara ya ngwa ngwa oje fis ens iche na ọ bụ nwa ka o jere chọọ ịma na nes o eji weta azụ ịpụta azụ 5,000 nwa ọnịcha dọọ ya ka ofu nkọ azụ 4,000 na 250 ị na-ajụzi nne ka isi otu a na-atọ na-eduga oyo ma mụrụkwa na ọka azụ ndị asasụ ị na-arazi sọọsụ ya ife eji wee ebe azụ ka ya ụmụahịa adọka adọ njọba gwadụ m maka ndị ụmụahịa maọbụ ndị aba etikwala oge na etiwekwu n'ọnụ ebe ndị aba ịma aba no de carry last fa anaghị bụ anata ikpeazụ aba ka m biburu tupu m debe Owerri kidnappers chụrụ m ọsọ na abanụ ịma mgbe a na-eme no kidnapping a na-ebe atụrụ mmadụ ajụba ndị nwe ya ka eweta 50 million ụfọdụ na-ana 30 million ụfọdụ 20 million ihe ndị a na-ana ọ gbasaghị anyị maka anyị nwere onwe anyị enweghị kidnapping value anyị na ha mana mgbe ndị wee marụ na orugo tọn anyị ọ dị mgbe a nawarụ 7,000 5,000 even o nwere sometimes ndị keke kidnap onye gala asụ ụmụnne ya wetala ka sara anyị eji weta dị gala tupu a na-erisi nwanne ya ịghọtago gbaka ji wee doo m anya si na onye fụnarụ ndị afọ m na-asa na eburula m ịmana ọsọ ka m na-agba ka mgbalata Owerri agbagokwe m bọs mamịrị ụwa ọjọọ ọgbọ m na bọs ka nri tuo bịa nyụọ mamịrị sọmbọdụ wee wuru ihe dị ka ayọn wee tụkwasị n'onu ebe a anaghị m ahụ ya anya ọsọ m bute olu anwụrụ enyi a na-ekidnapụọla go masị hil ka emekwere ya sị m ego ole ka iji ebe ahụ m sị na ihe dị m na-agba ebe a 4,500 ebee ka ị la-ala m sị na m na-ala Owerri mgbe nye m dat money mewere dị money gbọpụta dị ego nye ya sị m mgbe were 500 agba moto la Owerri a na-erilizi eleke otu a ka dị kidnap ụmụ otu a ka dị I've been kidnapped before now. I will be victim of kidnappers. Oh my God. There came a kind nwoke
nwoke a mụrụ nwa na ya adịghị nwoke a ndị oshi bịara n'akụkụ unu onwe oge ndị oshi bịara n'akụkụ your place. My brother agwa ịma asị na mgbe ọsọ suru ka nwaanyị otu n'ukwu ya ma ife o mụrụ onwe ya n'ahịa. This is my neighbor. Anyị niile so na-agba mbọ ị na-eshiri anyị ike anyị na-agba n'edu owedu ka the boy bịara bịa nweta ọrụ ndị task force ọrụ ndị task force ndị ikekọta orie ịchọbụla fụrụ ọrụ ihe enwetarịrị nwa obere ego ịchọbụla fụrụ ọrụ ihe enwetata nwa obere ego nwunye ya wee dozie nwunye ya ka ọ na-agụtatụ azụ n'ofe nwaanyị wee na-eri ya agha ọma na ọba agbacha ọ na n'ukwu ọma na ọba agbacha ọ na n'ukwu nwaanyị erigide ukwu wee dọrọ wee dọrọ ịma ya ka ndị ori bịara n'ụlọ this man ndị ori wee bịa n'ụlọ this man the man guy man o si na window backyard onwe ụlọ protector si na the window fiam wee magharịa nwunye wee rọsh sochie ya azụ anọ n'anyasị nwaanyị united gan bịa n'anyasị ya nwaanyị wee folo di ya arịa wee cross okwu ya wee rangi ya na window chebere ndị ori the man aghọtaghị ihe na-eme na rum ebe ọ nọ onye nwunye ya anya ọdụka ọchịrị ọchị onye ya anya ọdụka ogbonoro egbon ana ebe ọ dọdịrị o wepụta isi ndị ori nwere ike gba the man wee kụọ pam the man wee kụọ nkwụcha ịmakwa after some months nwaanyị sị na ọ dị ime wee jee mụwa nwa wee mụọ nwa ihe demand oyiho nwunye ya wee jie ndị ori anema nwaanyị m ọnụ nwa dị mma ife anyị ji wee netara gị nwa ga-agwa gị na nwa dị mma mgbe m mụrụ some of ụmụ m enwekwara problem ndị eji wee netara m ụmụ onye mmụọ nwa dị mma ya iji wee netara gị nwa na-ebutere gị pampas cartons SMP Strelac Nutren Complan children wears teddy all these things if you have money nweta ego ewuto nwunye gị moto mana ihe eji wee netara neighbor m anwa si man aromatic snap ose ọjị mmemme ajụmbise adọli okwuma gongon cleanser Dr. Alagbe 7 keys herbal mixture uju powder crude oil Dr. Agnes 1 matutu powder madogo yaro the boy na-ajụ ma nwa ọwa arụsị amụkwa m ụdị ụmụ ahụ God forbid abụ m nwa gị asị ọpara mere escape ịhụ last born m na nke tọrọ ya nụ obigo ịkwụsịrị ya ụmụaka ahụ vidiyo after this ama m forgive go ịkwụla otu ahụ ndị ha dịka ndị mmadụ na-akpụ ya na fon ama m na ya mere ihe a ji kọt maka WhatsApp ka m ji na-akpụ ya ọ dịka o nwere ndị na-akpụ ya n'igwe o ji ekwu okwu oge na-adịghị anya anyị ga-ewebatakwu ya ọzọ biko gbaghara na anyị aga m agba mbọ ka m kpọghachite ya azụ ọ dịka o nwela ihe mere o ji kopụ nweenụ ndidi ka anyị ma anyị ga-eweghachitekwu ya ọzọ.
ngwa anyị akpọghachitala chere ka m bịa ka m kpọghachita gị ọzọ mkpọghachita gị ọfụma Chukwu emeela ihe anyị alaghachite azụ nwa MCO ngwanụ ka anyị bidokwa ebe anyị kwụsịrị biko ihe wetara unu na unu nụkọtara olu mọdụ ka akụbiri ebe ọzọ ebe anyị nọ dịka m nọ na-agwa gị ụmụ m na-abụ ka m nọ na palọ na-ege news this corona halot anyị nọ n'ime ọrịa corona halot egwughị mmadụ m na-ege news ka mmadụ m enwetago vaccine nwa dịka esi nwekwanụ n'asụsụ bekee ọgwụgwọ ya ụmụ m na-abụ ịgbarụgba bata na palọ ama m ihe na-esere ha na-abụ nke ikpete maazị na nke tọrọ ya wee wuru tọnda ụmụazị wee wuru tọnda ma ọ bụ na m gbachiri ike na mmadụ ụmụazị ji tọnda tori wepụ ndụ m nke wee wuru aka na-abụ tụkwasị nwanne ya nwoke n'iru waka tọnda fire father 20 times tọnda fire father ya the stupid boy like your father nke ọzọ anyị ji ọhụrụ eto reply ya you too tọnda fire father 30 times look at you you're a prodigal son like your father look at your head like your father idiot like your father msilekwana mana msere mma ụmụasị gwara wee wee ezi ekwe ka tọnda 50 onye ka 20 onye ka 30 sọsọ m tọnda 50 mmiri ọdọ wee mụọ ọgụrụ ka mmiri ụmụasị wee wuru tọnda 50 bịa MCO ị ga-egbu mmadụ ebe a gwagara anyị maka enwere okwu ị nwere ịgwa ụmụ nwaanyị a na-emecha slay queen nwere any meseji ma ndị a ọkwanụ onye meseji m menye ụmụ nwaanyị na-abụghọ onye ọbụla kụwa gbere ebe aka ya ru asụkwa ụkwụ rakwanụ nwaanyị ka ọ na-atụkwasị di ya ụfọdụ ụmụ nwaanyị na-emezu nsogbu ụmụ nwoke bịa ọrụ ka dịghị ọ na-agba n'ezi ọ na-abụ obi ụmụ nwoke mgbe ụfọdụ ebe ịgba n'ezi mana ọka isi wee ha dụlụ dị gị mana agwagwụgwọ m ndị ọgwụgwọ ụmụ nwoke ife ọbụla inyekwere nwaanyị gị na ya nọ ka o ye nye gị retọns ife ọbụla mgbe ụfọdụ ịkpọrọ nwunye gị teki ya nwunye gị out ije eyeghazị ya anụ iyeghazị ya azụ onwe ife ọtụtụ ịghazị ya ibi na-agba ya enye ya sọ mmanya ka ọ ya bụ ọnụtọ ọ bụ na mmanya dị ya n'anya wee egwuregwu ka o si wee sọgụ na-agwazi ife ọbụla inyekwuru nwaanyị ka o ye nye gị retọns ije iteki nwunye gị out wee na-ebi ya saala mmanya ịlọrụte saala ka ị ya aṅụkwa maka inyere likwid ka ọ ya enye gị retọns ịghọtara mana ọ na-abịa dị ụkwụ njọ mgbe ụfọdụ ọ na-abụ ịbịa ị na-emerụ nwunye gị ka obi dị ya mma na-eme nwunye gị ka obi dị ya mma ịbịakwa ka nwaanyị iji ego gị wee nụ ka ị gwụsa ya egwuregwu ọ na-akọchapụ aka ọ mgbaka nwoke na-ebido okodo onye na-ala nsị ya eso n'ọngụ ka ọ bụkwa nọ n'udo ka ọ bụ na egwuru ka igwu egwuregwu ịghọtago ka ọ na-ezuzu ihe a eso n'ọngụ ịghọtago ị na-arịọ sọ arịrịọ ịbatara abalị nwaanyị si gị ka onye na-ala nsị esi n'ọgụ nwa wee kpote na-ala nsị nke na-enwe m iwe ụdị ka skuls ha na-adị enyebe mgbe ụfọdụ na-arịọ nwunye gị unu korie ife ya kwụrụ ụgwọ ya ọ sịghị na agụ rapụgoro ya aka n'isi na-awa ya legodo ebe ihe a na-arịọ gị nọ na mgbada isi nọ n'elu ka ebe gbasara isi na ihe a na-arịọ gị ya nwere obi biko ịbịa n'anya kịta ịhụ na kesi rep ka nkụ ịma ka m gbakwa gị eziokwu ịkwekwana ka ndị mmadụ n'iya ịmakwa kemgbe m bịara Owerri anụbe m na-erepụrụ nwaanyị n'Owerri anụbe m repụ kesi n'Owerri ịpụta n'ụzọ ụmụazị na-apụta ka erepụ ha a na-eji aka asị ka erepụ ha anụbe m repụ kesi n'Owerri ebesi onwedu ka isi wee asị na irepụrụ nwaanyị onye Owerri ya ibinie ọ na-abara gị ego n'Owerri ya awụkpara epụ nna Owerri ya awụkpa nke nna ọrị eche m sa nna mara na peji erepụ mmanụ aka nna adọghị ụdọ esi ọkwado nwa na-ewere na-ewere iwe abjọs ọ dapụrụ m n'ọnụ adọghị serious
Okay. I'll be no where. Would you don't look good? Uncle O, now my brother, thank you so much. I have to get by 2 hours. 2 hours, man, was the I got. Emma, onye nwere ihe si na ọkụ ala mma anaghị atụ ya ụjọ. Ihe na-atụ ya ụjọ na ihe na-atụ ya ụjọ nke afada na-abịa sị n'ebe a na-atụ ya ụjọ na ọ bụghị ọkụ ala mma na-atụ ya ụjọ na ebe ịmakwa na ejiri m ile bọọlụ Chelsea and Arsenal some years ago mgbe Mourinho na-ekochi Chelsea Arsenal Wenger ka na-ekochi ndị Arsenal ya ka na-ene bọọlụ bụ Chelsea and Arsenal amaghị m na onye nọ m n'azụ na the boy anwụọ na o wurule Igbo wee nwụsa bren ya ibu na mama nwụkwuru knockout ịghọtago Uncle O ka m bịa biko ka o nwere snacks m nwere here ịma anyị nwa nọ na Canada anyị na like ndị ọcha as big man ka nye m obere ihe ka m rie snacks m here afere wawa ya ọkpa abacha ka ị kwesịrị na-ata ebe ahụ dịka m na-agwa agbagidela gbagide match first half wee gwụ n'ogo aba second half amaghị m na onye nọ m n'azụ aṅụọ na gwogo ọzọ mgbe agbagidere bọọlụ second half achọghị egwu the boy wee kpozie m on the Chelsea and the Arsenal. Awesome. Elende blue. We say no Chelsea. Awesome. What of when you want yellow? Now, what in the field? Or ma, say, hey, no, the free neighbor ball. Awesome. When you call coach, when you coach on outside and I bamba, or Gaba, Musemba, no, yeah, coach, no coach in that's no you Arsenal Wenger. That's some Arsenal Wenger there, coach in that's no. That means now Musemba, no, Mourinho, coach in the Chelsea, no Mourinho. One day, a man, the idiot to him. Ole ka ala agba nsị na a na-agba 0-0 ya sị m ele ndị bụ ụzọ nye 0 maka ji mara na boy anwụọ na knockout ndị nwa hapịala ya na-akpọ m arụbere agbara m ọsọ ya sị m arụbere agbara m ọsọ nsị na nwa ọsọ m na-agba ka m nyụọ mamịrị ya sị m Emmanuel Jelike inwe onye bọọlụ kpọtakwa emere kochi nwa anwa ti baka na maachị ya Justina ga-enye goolu mgbe ka m ji mara na boy anwụọ na knockout mba ọkada alawa ịma cadet chede ịma ṅụrụ ya adagwo ụmụazị ana m agwa ha ị na-aṅụ ihe na-akwapụ mkpụrụ ya ị na-aṅụ ihe na-akwapụ mkpụrụ ya ọ mkpụrụ ya na-adị agba tata na-agbapụcha akụrụ uche ke ka mmadụ esi wee nwụcha anwụrụ mmadụ eji wee sechaa anwụrụ na-achọ foonu o ji n'aka na-achọ foonu ya achọ o jikwe foonu a n'aka na-achọ ya na-akpa ka mmadụ esi wee zuo foonu m ji bịa ya nna ya ara agbaala m ya bọị ya agbanye ọkụ dị foonu were na-achọ dị foonu arịnga ya n'aka dị foonu arịnga ya n'aka ya epikekwa dị kọl na-aba na-emega agbalịa m foonu m na-efu ọbịa dị mma foonu m na-efu the same foonu ọ na-atọ ma bụrụ ka m lee m shiwere n'ọkụ I say go because achọrọ m ịjụgị ọtụtụ ihe mana kịta ka m jụọ gị onye chọ ka ịbịa bịa mee ihe obi aṅụrị dịka na ihe ọ na-eme kedu ka ha ga-esi wee nweta gị biko ịchọ na arụ ka ọnkụ o bịara gị mmemme
ma ọ bụ na ala bekee o ma ọ bụ na ala Igbo anyị ma ọ bụ ebe ọbụla anaghịkwa m abịa Zambisa, anaghịkwa m abịa ugwu Awụsa. Ife chọkwa na pụọ anaghị m abịa. Kpọọ m n'akara igwe m ịmarụgoro Nigerian code +234 803 ka ntinye ebe a +234 8035 70 5812 5812. Ka mgbaghachi azụ +234 8035 70 5812. 5812, exactly. Okay. Ngwan. Achọbụrụ m inye gị akaụntụ nọmba, but ka hapụ next time. Nyekwa m akaụntụ nọmba. Yes, na next time you get my account number. Can I account number gị? Iji already. Mana kpọkwa ya ebe ahụ dị ya ada amacha kpọọ ya kịta. Mgbe iji already ebughị m ya n'isi. Okay, aga m eje weta ya ka anyị ya hapụ amụm ihe m ga-eme. Aga m emeta yes because ihe anyị na-eme ma nwanne m nwoke ihe anyị na-eme na ọwụ ezigbo aka ọrụ ka ị nwee. And ebe ọ nọ wee tọọ m mmasịkwa m nke ukwuu bụ na iji asụsụ Igbo wee na-eme ihe ị na-eme wee were ya wee na-akwalite omenala Igbo na asụsụ Igbo. Onwe ndị akwụkwọ nsọ si na ihe ọbụla aka ọrụ gị akpọpụta gị n'ihu ndị eze na n'ebe a ga-emekwa amara gị ama. Ekpere m n'isi gị bụ na ihe anyị na-eme na Chukwu ga-esi n'ihe ị na-eme wee gọzie gị ebe pụrụ iche. Ihe a na-agwa gị bụ eziokwu. Ihe anyị na-eme ọ ga-eduga gị n'obodo dị iche iche. A ga-anụ afa gị n'ebe tere aka na mba dị iche iche n'ụwa niile gbaa gburugburu. Chukwu na ga-ebuni gị enu. Ahụla m ị nwere ezinụlọ, nwee ezigbo nwunye, nwee ụmụaka, na-agba mbọ na-azụlite ụmụaka gị na ndị ezinụlọ gị. Ị na-agba nnọọ mbọ otu ike dị gị. Chineke na ga-agọzi gị ebe pụrụ iche. Ọ masịrị anyị ebe dị ukwuu otu isi wee bịa nọnyere anyị n'ụbọchị nke taa. Anyị makwa na ọtụtụ ndị mmadụ ma gị ọfụma. Ọ ga-amasị m ma ikele ha ka anyị wee nwee ike anyị kpọta gị mbọsị ọzọ ka ịbịakwa bịa mee anyị obi ụtọ. Mana anyị ama nyecha ihe niile kịta, anyị ga-akwụsịgodi n'ebe a. So kenere m ndị bụ your fans na ndị bụ ndị na-akwado gị ka anyị wee mechizie ọnọkọ anyị nke ụbọchị taa. Igbo ndị ọma m ji eme ọnụ, asị mmiri atala ma azụ anwụna. Nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ndị Igbo niile nọ na mba dị iche iche, mana ndị nọ na obodo Naijiria, ma ndị nọ na mpaghara Afrịka dị iche iche, ma ndị nọ obodo oyibo, ndị nọ Canada, ndị nọ Germany, ndị nọ US na ebe niile dị iche iche n'ụwa. Asị m na ọ ga-adịrị unu na mma. Obodo ọbụla ijere ma efu ha onye Igbo, nwanne gbaa ọsọ ebe ahụ na onwe ihe na-eme that place. Ọ ndị Igbo ka eji aga. Amamihe ndị Igbo na-edu ndị Igbo. Asị m na ọ ga-adịrị unu mma. Afọ ukwu niile awụghị ego. Ụfọdụ afọ fibroid, ụfọdụ otubo, ụfọdụ ndị rikwere ego transfọma na village. Ụmụnna asụọ ọfọ site na afọ riri ego anọ ya adịrị ya mma. Afọ a na-eto. Asụ ife ọbụla onye na-eme ọ ya adịrị ya na mma. Unu ya gbata akụ rie akụ, ihe akụ anya ha eri unu. Onye ọbụla chere unu echiche ọjọọ ga-anwụ. Onye ọbụla unu chekwere echiche ọjọọ ga-anwụ maka o metere ihe ọnwụ. So ọ ga-adịrị unu na mma nnọọ. Mgbe ọzọ m ga-abịa ka mụ na unu nọdụ wekọrịa ọfụma. Ewe. Daalụ nwanne m nwoke, daalụ n'ebe pụrụ iche. Ka emesịa. Igbo ndị ọma na-ege ntị, unu afụgo na onye anyị wetara unu n'ụbọchị nke taa bụ MC Uncle O. MC Uncle O, ọ bụ onye ma ka esi eme mmadụ obi ụtọ. Ihe ụfọdụ bụ ihe o mekwa anyị ga-etinye ya na Igbo channel. Ọ ga-abụ oge ọbụla ọ dị ka a ga-asị na nweke isi na-eche na o nweke isi n'ọnọdụ dị aṅaa ịga
ga-apịa aka n'ihe onyonyo ahụ anyị na-egosipụtara unu na Igbo Channel. Ọ ga-eme gị enwekwa obi aṅụrị, nwee obi ụtọ. A na-ayọkwa gị ka ị na-akwado anyị n'Igbo Channel na mbọ anyị na-agba iwepụtara unu ihe gbasatara asụsụ Igbo na omenala Igbo. Ọ ga-amasịkwa anyị ma inyere anyị aka na-agbasakwa ozi banyere Igbo Channel. Maọbụ enwere onye ịma bụ onye na-asụ Igbo na onye ihe gbasatara Igbo na-amasị, ọ ga-adị mma ka izigara ozizi gbasatara Igbo Channel ka o wee nwekwa ike ịdị na-ekirikwa ihe nkiri anyị na-etinye ebe ahụ, ihe ndị na-akụziri anyị ihe ndị na-eme anyị obi aṅụrị. Anyị ga na-eweta, o nwere ihe ndị ụfọdụ anyị mechaa, anyị esechagori akwadocha ya, anyị ga-ewetara unu. Ya bụ ịpịa aka n'ebe akpọrọ, ị ga-ahụ ebe esere akara Igbo Channel, ọ na-acha mmemme na ọ dị ebe a, akụkụ ebe a, n'isi ebe a, ịfụ ihe akwụkwọ ndụ ndụ a, ebe ọ na-alụ aka. Ije ebe a, ị ga-afụ akara Igbo Channel na-acha mmemme. Ịlụ ya aka ebe ahụ, ọ ga-agwụ ya bụ na imego ihe a na-akpọ subscribe. Onweghị onye na-anaghị ego, ị ga-ebinye aka ebe ahụ n'efu, nwa onye ga-anaghị ego. Ọ ga-eme anyị wee nwee ike ịdị na-agbasa ozi a ọfụma. Enugo ngwanụ, anyị ga-akwụsịzi ebe a wee kenee gị nwa bụ onye na-ege ntị na gị nwa bụ onye na-akwado anyị, wee yọkwa gị mbọsị ọzọ ka ị bịakwa nọnyere anyị n'ogige Igbo Channel nke anyị na-ewetara unu na YouTube. Ngwa ka emesịa, ka ọ dị mma. Kilibe, kilibe, sembe, sembe, kilibe, kilibe, sembe, sembe, kilibe, kilibe, kilibe. Igbo Channel apụtago, anyị abịaghị ime unu obi ụtọ. Ogige mgbasa ozi n'ụwa niile, ihe jiri mara anyị erika. Ọ bụ maka ihe niile gbasara asụsụ Igbo na ịkwalite ọdịbendị ndị Igbo niile. Ihe ngosi dị iche iche eji mara ndị Igbo, ka ha si agụ akwụkwọ, ka ha si alụ ọlụ, ka ha si anụ nwanyị, ka ha si esi nri. Zitere anyị ozi na WhatsApp +1647 989 2837.